Di m si Enugu steeti anata taa anyị. Nwanne m nwoke ma gbabata n'ụlọ ma bịa kọọlụ m, sị m, "Aunty, na di gị anata." Nwa gbata ilo ja makuo di m, makuo ya, susuo ya ọnụ, maka na nwoke masị njem anata. O wee gosizie m iwe gotere m. Ọ bụrụ na o gotere m ọkpa, ọkpa ndị Enugu steeti, gotere m ụkwa achị n'aka na akị oyibo, ụkwa eghere eghe. Ụnụ amawa na na-esiri ogo nọ ndị Enugu nwe ọkpa. Kedu ebe bụ Enugu steeti? Ọ bụrụ na igotere ọkpa ijele Enugu, igotere ọkpa maka nne wa sị ngwa ka ọ kwọrọ m n'azụ. Ngwa, n'ezie na ya na-akwọ mmadụ na ọ sị m na m na-elizi oke nri na ee, ọ sị na mụ dịzi alọrị nne. Nwa sị, "Ngwa, gị nye ọtọ ka anyị mee ọzọ." O wee nye ọtọ wa kwọrọ m ọzọ. Ngwa, na ọ kwọrọ m n'azụ ka anyị bazie nne m nọ ebe ọ kwọ m n'azụ. Anọha m na-abịa, sị na mụ dị sure na ndị Enugu agbadoro gị, na mụ nụ na ụmụ nwaanyị Enugu na-ebu nnukwu ike, va gbadoro gị. Ọ sị m mba, na va gbadoro. Nwa sị oke na nwa sị ka m nweta ọkpa m, ka m taa, ka m lie nye nlie ya gwogwo neke ọkpa mụ, ọkpa ndị Enugu. Ndị Enugu maala eme ọkpa, ụkwa achị n'aka na akị oyibo. Ife nwa na-atọgodo iche. Ọ bụ na ịma ịma ha, Chineke, ife ụdịrị ụtọ ife nwa na-atọ agụtara Chukwu. Nwe na nwetagodo owe ọkpa m, nwere mma ka ọ tụọ ọnya, taa anya, tadu ya, tajuo agha. Ụnụ ama ụnụ esi njem bịa na agwụ na agwa ekpuolu m n'ime ụlọ, du weta ọkụ, bulu ite sie n'ọkụ, sachala anụ uwe anya. Taa na anyị na-ete ọwa akwụkwọ. Nwee weta ginger na garlic m, kpụchasịa anya, sachasịa asa, tinye n'ime ihwe, suo onye sulu ose, suhwesie, bulie bulie ekpulime kitchen, kọrọ ya wụya n'ime ite, ọ na-asụ. Mama ebulu nyọja kpata akwụkwọ nri, kpatacha akwụkwọ nri na ebe ka m na-akpasị ana m akpasị akwụkwọ, akpasịcha m nchụanwụ m, wee anya n'ime ihwe, suo onye. Chetakwa o na tupu m kpasịa ya, na mụ sara ya, sacha ya, ọwa rapịa, ọwa gasịa mmiri tupu m wee kpasịa ya, suo. M wee suchie, bulu ekpuli m na ọkọlị ya wee n'ime ite, tie ọbịa m mmanụ, ọ na-asụ. Mama pụta ilo bịa kpasịa green em, kpasịa ụgụ, kpasịcha ụgụ, gaa wee na pelu, saa ya, asacha ya. Ọ bụrụ na nke ovu siri nke izu asụọwọ, bulie wee tọnụọ, pụta n'ebe kpasịa green, kpasịcha green, bee nye, bee nye jaja, bechie ya, wee ya n'ime pelu, saa anya ebe na-ekwepụ egwu maka aja, sacha ya, mkpolie ya, wee n'ime ite, tọnụọ ọnụ. Ana m atọ ya n'ebe a, tọnụchi kpam na-ekili ka ọbịa dị adị. Ọ dịwa ka ụdị adị na o nwere ozin nwa ekwuchite ohu jee nweta azụ m mịrị amị ka m mechie ya, ka m sacha ya, wee ya. Ụnụ amawa na mụ na like ebe dị n'azụ amịrị amị rinne. Nwa kpasị emechaa azụ ahụ nne, sacha ya, asacha, gbuchie mma mma, wee kpolie ya, wee n'ime ite, wee chia. Nwa tọnụọ ọrịa m, nwa tọnụọ ire na atọnụrụ m. Kedu unu na-eke neka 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 ọrịa? Unu ama na ọrịa esuru esu, esuru nchụanwụ ya na-adị iche. Atọnụchara m ka ọ dị m ka mmanụ adịrị. Nwee were mmanụ wee anya, nwee nweta ere amịrị n'ọkụ, sachara ya, wee chetakwanụ na ofe akwụ nwa abụrụ ofe akwụ na-esi ka ọ kọtọ akọtọ, na ofe akwụ bụ ebe na-esi half done. Nwa sachala ịra m, wee n'ime ihwe, suo ya aja aja aja, esoro ome ka ọ dị smooth, suo ya mbọkịlị mbọkịlị, kọlie ya, wee wee tọnụọ ọnya ka ọ dịkwa ka o ji adị. Chetakwa o na-esiri ofe mọba akwụ nwa ka ọ kọtọ akọtọ, na mụ siri half done ka o nwee ike nye m ọbara ahụ, na ọ bụrụ mgbe m sipụchara nutrient niile dị ya n'arụ. Nwa kpọọ ya ofe ahụ mba, nke ofe abụrụ ọzọ ahụhụ. Nwa wee yara nwa abụ nne, tọnụọ ọrịa m, tọnụchia, wee nene ya enu. Ọ bụrụ na ọ dịwo ka o ji adị, na ọ nwerezi ka o ji adị ọzọ, na ọ dị ka ọ na-adịte ebe nene ya enu, kwuchite okwu, o mee ka ọ sụrụ nwa obele, nwere nwayọọ doo ya ike na anụ kpawa ya ọrịa eyewo oyewo na-ekwe ụgọrụ. Nwa sachala ite m ọzọ, wee n'ọkụ ite nke bụ nke mmeji wee see alịbọ, kulu mmiri wee n'ime ite m a, kwuchite okwu ka ọ sụọ, ọ sụọ. Nweme nweta alịbọ m wee esewo m nri alịbọ nya ka m na-atọ ọnụ ire nwa wa na-adọpụ ya ebe na-ekweli egwu, see nye se, gbuchie mma mma, sikwesie n'ọkụ, tinye mmiri. Mana mara na ọkụ bịara n'akụkụ ebe n'akụkụ akwa m wee yie akwa ọkwa nke mara n'ikere mara ya mmemme akwa gị ebe ma ọ bụ eyewo. Ngwa, na odogwu m echewo nri, ebutewolu mmiri nke atọ onye iche. Ụnụ ama na nwoke nwa na like nri, ọ na like and ihe m na-esi abụrụkwa na mụ na-esi oke nri nne. Anyị akwachawa aka n'ezie n'oven ebe m na-asụ pụtọpụtọ ife mụ na-ele pụtọpụtọ pụtọpụtọ. Nwa sị ka m nye nri n'ọnụ n'otu aka o nwe nye nri n'ọnụ. Chetakwa, ụnụ amawa na iliche nke anyị na-eli n'ilo, ekpukwere n'ime ụlọ jee lie nri ọzọ. Nye dị nri, confirm mụ na nwunye tere ofe anyị wee nwere na nwayọọ lie nri, lichie. Ọ na-atọ m, ọ na-atọ gị. Hey, odogwu ọchịke ụmụ nwanyị.